Agbọmma m, ndewo. Ndewo, mami. Kee ka ime? Adị m mma. O nwere chọrọ ka ị gwa m ava ava ife a na-akpọ va n'Igbo. Gịnị ka a na-akpọ shuga n'Igbo? Ọtọ lililili. Ọtọ lilili. Kee maka lipstick? Uli ọnụ. Uli ọnụ. Uli ọnụ. Na-ekwu ife mma anụ ọfụma. Kedu maka eye pencil? Mkpịsị odee anya. Mkpịsị? Mkpịsị uli anya. Mkpịsị uli anya, good. Kedu maka eyeshadow? Eyeshadow bụ uli anya. Uli anya. Kedu maka table? Ọkpọkọlọ. Ọkpọkọlọ. Kedu maka bottle? Kanama. Kanama. Kedu maka bread? Achịcha. Achịcha. Kedu maka biscuit? Achịcha. Achịcha bụ. Kedu maka comb? Nra. Nra. Kedu maka